ndị niile nọ n'ọgọ mmụọ ha niile bụ ndụ ụwa ọma. Ndị niile na-agọ mmụọ ha niile bụ ndụ ụwa ọma. Onye ọbụla na-agọ mmụọ onye ahụ bụ onye ụwa ọma. Onye ụwa ọma, onye ụwa ọma, onye ụwa ọma. Ekene m unu ụmụnne m, uhuruchi amara unu mma. Gị bụ onye na-ele m anya, gị bụ onye na-anụ olu m. Ana m ekene gị. Ana m ekene ndị niile ndị na-asọskraịbụ na chanel. Ana m ekene unu. Ana m ekene ndị niile ebinyere m akara mmasị bụ like, ndị na-ashịa meseji a. Ana m ekene unu n'ebe ọbụla unu nọ. Ihe ọma mebere unu, chi unu zabakwa unu. Ndị niile na-agọ mmụọ, ndị niile sogoro anyị sinsi anyị bidoro nkụzi a, ime ka ozi ọma ọdịnala na-aga n'iru. Ana m ekene unu wee na-asị unu jisisie n'ike, jidenụ ka unu ji, jidenụ ka unu ji gọbanụ mmụọ. Ịgọ mmụọ bụ nke anyị. Ịgọ mmụọ bụ ụzọ anyị ji agwa chi anyị okwu. Ịgọ mmụọ abụrụ ife ajọ mmụọ. Ịgọ mmụọ bụ mmadụ ịghọtụ ike nke onwe ya, na-agwa chi ya okwu. Ife ọbụla bụ mkpa ya, onye ahụ agakwuru chi ya gwa ya okwu. Mana abịa na ịgọ mmụọ, enwegasịrị ihe ndị anyị ji agọ mmụọ. Anyị ji nzu, anyị ji edo, anyị ji ọjị wee na-agọ mmụọ. Ihe ndị a niile dịka ụka gwara anyị, ọ bụrụ ajọ ihe ka ọ bụ. Ihe ndị a niile bụ ihe nke dị nechọral, ihe dịka chi si wee kee ya ka ha bụ. Anyị na-eji ya wee na-agwa chi anyị okwu, na-agwa mmụọ anyị okwu. Mmụọ ahụ anyị na-agwa okwu na-anụ olu anyị. Ma ọ bụrụ na anyị jiri ọfọ na ogwu, ọ na-anụ olu anyị. Mana marakwa amara na iwu abụrụ na ọ ihe niile ị yọrọ ka a ga-emere gị. Mana gịnị? A ga-emere gị nke ahụ kwesịrị na a ga-emere gị, ma ọ bụrụ na oge ya ruo. Mana olileanya dịrị onye ọbụla na-agọ mmụọ. Ya gaziere unu ụmụnne m. Ọ bụrụ na tata bụ izi gị n'olu m, onye ị na-afụ iru ya na onye ị na-anụ olu ya bụ eze nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri, ya na ihe niile dịka chi si wee kee ya. Ejikwa m ya azọ ndụ. Na nke tata eji m nkụzi wee bịa. Nkụzi nji maka ya wee bịa bụ nkụzi gbasara Amusu. Nwanne m na-ene m anya, Amusu amagha m ihe ị ghọtara na ọ bụ. Maka na ụfọdụ ndị na-eduhie mmadụ ụzọ na-asị na Amusu bụ ezigbo ihe. Mana achọrọ m ime ka ị mara na Amusu abụrụ ezigbo ihe. Amusu abụrụ ezigbo ihe. O nwere nke ndị mmadụ na-akpọ white witch, black witch, red witch, nke na nke ọbụla akpọrọ ya. Ihe m na-achọ ime ka gị nwa bụ onye Igbo na-anụ olu m tata, m na-eme ka ị mara bụ na Amusu abụrụ ezigbo ihe. Amusu bụ mmụọ na-asọ ife ọma. Amusu bụ mmụọ na-eweta mkpochi ụzọ. Amusu nwere ike iwetara mmadụ ọnwa erughị eru. Amusu nwere ike inye gị ajọ di ma ị bụrụ nwaanyị. Amusu nwekwara ike inye gị ajọ nwunye ma ọ bụrụ na ị bụrụ nwoke. Amusu nwere nke na-esitere n'aka fere n'aka. Amusu nne m riri maọbụ amusu nna riri. O nwere ndị bụ na nne ha riri amusu mee ha initiate na ya. O nwere ndị bụ na nna ha n'ihi oke ọgwụ. Ọ dị ụzọ dị iche iche mmadụ si akpọbata amusu na ndụ ya. Mgbe ụfọdụ anyị na-ejetakwa ya n'ije. Ọ bụrụ ife ị gatara na be dibịa ị ga. Ọ bụrụ na ọ dịbe ji ikikere amusu arụ ọrụ, ọ ga-enye gị amusu ahụ, ị ga-erikwana ya. O nwekasịrị ụzọ mmadụ si eme gịnị aba n'otu amusu. Ụfọdụ bụ nke a na-erite n'ọnụ, ụfọdụ bụ nke anyị nyere gị na nrọ. Tupu ị na-eribe ya bụ amusu na nrọ, ị ga-enwere ka gị na onye amusu si nwee mmekọ. Amusu na-ewetakwara mmadụ nkwuchi ụzọ. Na-aga ọ dịka enwe ife na-agbachi gị ụzọ. Mgbe ụfọdụ a na-ebo ya ndị otu, ọ bụrụ ndị otu. Mgbe ụfọdụ amusu so na-etinye aka n'ọnwụ ike. Amusu na-etinyekwa aka n'esemokwu ezinụlọ. Amusu na-emekwa ego gị a na-efu, a na-ezugo oshi mmụọ. Amusu na-ewetakwara mmadụ ụchụ agba onye ahụ. Amusu na-emekwa mmadụ ọnụ ọdị, ọ gaghị amụ nwa. Ịnụ ọnwa enweghị gị agaghị adị ime. A na-evodo gị ihe ọzọ. Nwere ike chi gị nyere gị akwụnye gị ụba. Amusu achọwa ụzọ ọ ga-esi wee bata maka na ohere dịrị ya ịbata. O nwere ike ime ihe ha amụ nwa. Ma ị bụrụ nwaanyị nụrụ di maọbụ ị bụrụ nwoke na nwa, enweghị gaghị amụrụ gị nwa. Amusu nwere ike ime mmadụ ọ na-amụ nwa, ọ na-anwụ, a na-akpụ ya dị mmiri, a na-akpụ ya ndị otu. Amusu dị ụdị dị iche iche na-abịa. Mgbe ụfọdụ enwechakwara physical reflection Amusu si abata na ndụ mmadụ. Ụfọdụ ka ọ na-akacha ihe n'arụ. Ụfọdụ ka ọ na-eme ndakpo, onye a na-arahụ ụra adakpo ya. Ụfọdụ ka a na-abịa na nrọ nye ha nne. Ụfọdụ ọ ka gị na-arụ isi anweghị ife ọ bụ chifo na otu kwachasị arụ gị. Ị maha na ya bụ ihe o nwere ike ọfụgo ihe ọma ga-emere gị n'ọdịnihu.
ọ bịazie ọbịa taa gị ya. O rutezie mgbe ahụ ekpere niile anyị na-ekpekọnata, mgbe ihe ọma ha ga-eme, ọ bụrụ na amụsụ abịago bịa rie gị wee gbochiere gị ihe ọma ahụ dị n'ọdịnihu ga-emere gị. Amụsụ nwere ike ịkpọrọ onye na-abụ di gị kponye gị ma ị bụrụ nwaanyị. Nwere ike ịkpọta onye nwaanyị na-abụrọ dị nwunye gị kponye gị ka ịnụba ka o nwee ike ịghasa ndụ gị. Ihe amụsụ na-eme na ndụ mmadụ erika. Ihe amụsụ na-eme na ndụ mmadụ erika. Amụsụ nwere ike ịnọ n'ebe ahụ ị na-azụ ahịa. Ọ bụrụ na onye gị na ya na-abụ na-azụkọ ahịa nebọ gị bụ amụsụ, ife ọma na-emere gị obi a na-ajọ ya njọ. Ụfọdụ ndị amụsụ bụ ndị shigoro baba na ha ma na ha na-efe efe, ha ma na ha na-efe. Ụfọdụ bụ iwe wee ha ọgba ha njọ n'obi ha taa gị. Ụfọdụ bụ ndị na-efekwa efepụ pụọ apụọ, maka ụfọdụ na-ama ha nọ na ndị amụsụ na-eme gịnị na-efe efe, bụrụ half human half bat. Nke mụnwa bụ ọpụrụ iche bụgoro witness to it. Amụrụ m n'obodo a na-akpọ as of that time ebe a na-akpọ Gongola, but na ebe ahụ bụzi Taraba. Amụrụ m obodo a na-akpọ Ụkarị. Onye ọbụla biri Ụkarị mana ụmụ ndị a na-akpọ ndị Jukum na Hausa bi n'obodo ahụ, ha na-ata amụsụ a na-afụ n'anya. Mmadụ na-abụ amụsụ, ụkara mmadụ ụkara bat. Bat bụ ụsụ na-efe efe. O nwere ike ọ bụrụ na ọ nke ejidere ejide nke nawara leti, enwere ike ihe oduru ya ebe o je, enwere ike ịfụ ya. Enwere ike iji mkpụrụ anya gị na-aba afụ ya. Ka m hapụ ịgawa nke ahụ n'iru maka ndị bụ ndị ọrụ ụka, ndị na-anaghị ekwete na ife na-eme. Oge ahụ bụ na anyị jee skuulu, ndị Igbo ụmụ ndị Igbo na-enetekarị ụmụ ha anya. Ọ bụ na a gụrụ ga sandal ọfụ ije skuulu, ha anaghị aga anya fụ gị. Ụmụ ha na-ega anya fụ gị ụkwụ gị n'iyi sandal, maka fada ụmụ ha na-alaikike, ụmụ ndị saịdị ahụ ha na-alaike ịgba ụkwụ ọtọ, ọkwụ ana na-ada ha. Ọ bụzie na iyi sandal ọ ada gị, o ruo n'abalị ha eshie nwoke a na-epe nwampe taa gị ka ụkwụ gị niile, taa gị randụ chifo na otu ya hafụ ụkwụ ya eji wee yie sandal wee bịa skuulu. Ọkwụ maazị ka na-aga praịmarị skuulu as of that time. Ya bụ na amụsụ dị ire. Amụsụ nwere ike ịnọ n'ebe ahụ ị na-arụ ọrụ. Onye amụsụ nwere ike ịnọ ebe ahụ ị na-arụ ọrụ, ebe ahụ ị na-azụ ahịa, ebe ahụ ị na-akụzi nkụzi, ọfisis ọbụla. In fact, ha juru ebe niile. So many ways ka ha si eme operate na ndụ mmadụ. Onye amụsụ nwere ike gị na ya na-aba mba oyiwe wee ya obi na-aba na ọta gị. Ihe ha na-eme na ndụ mmadụ buru ibu. Amụsụ nwere ike bụrụ oge monitoring demon. Mgbe ụfọdụ ha na-enwe trap. Ife ọmacha imere gị ozugbo, ha ji trap a ha na-esi eti a na-eme ha signal. Mgbe ụfọdụ ị ga na-aga n'ụzọ, enwekwa n'ọhịa ị na-aga, ọnya nwa ududo a na-akụchichi gị iru na-ekochichi gị iru. Mgbe ụfọdụ ị na-eri nri na nrọ. Mgbe ọbụla ka ị na-eme ị na-aga ije na nrọ, dịka ị gakọta dịka ị dakpuo na n'ime olulu na nrọ. Ihe niile a bụ ways ndị amụsụ ji operate na ndụ mmadụ. Amụsụ agaghị abịakwa n'ute ata enweghị onye ihe kpọbatara ya nso n'ebe ị nọ. Enye nweriri ihe mere na o ji wee bata. Ọ bụrụ na iji maatụ na ibi na nọmba 1, amụsụ bi na nọmba 2 nwere ike ịbịa na-bata na be gị na-ata gị. Gịnị ya nwere ike na-akpakọ nkata ọfụ ụzọ o esi wee bata wee taa gị. Ọ dị abịa na nkịtị. Ọ na-abịakarị na ndị ha na onye gị na ya na-abụ na-akparịta ụka, onye gị na ya na-abụ dị na mma. Mgbe ụfọdụ anyị na-ezebe ndị bụ ndị ifil na onye abụ onye iro gị. Ị na-atụpụziri onye ahụ, onye na-adịghị atụpụziri ọnụ enwe ife oyi emenwu n'ebe ị nọ. Onye gị na ya na-abụ na-akparịta ụka, onye a nwere access ịbatanwu na mmụọ mee gị ihe ọ bụla ọ chọrọ ime gị, maka gị na ya na-abụ na-ekene. Iru ahụ iji na-ekene ya, obi a gị na ya ji akpa nkata ka ọ ga-eji ọchị ivoke gị spiritually, ọ ịbịa mee gị attack spiritually, ọ ya abịanwu because na gịnị, o nwere ife connectịrị gị na ya na-abụ gị na ya dị eso okwu. Mana onye na-adịghị afụ iru gị anya cha nwa ife ọ ya emetebu gị n'ụdị nke amụsụ. Ya mere nwanne m nwoke maọbụ nwanne m nwaanyị na-ele m anya, na ị na-afụ ụdịrị ihe a na ndụ gị. Amụsụ nwere ike ime mmadụ aka nkwachasị, akpa aghasị, ị na-akpata ego na-etinye na akpọ na-apụ, ị gaghị ama ihe iji ego gị mee. Amụsụ na-eme ya. Amụsụ nwere ike ikonye gị n'ụgwọ, konye gị n'okwu na ụka, konye gị nọ mkpọrọmasị, onye nkwu akpọgasị, onye nta akpọgasị. Onye ka iji wee na-akụziri unu ka unu na-agọ mmụọ, maka na ọ bụrụ na ị na-agọ mmụọ na-agosi mmụọ ike, mara chi gị na chi gị adị na mma. Ị na-agọ ha na mmụọ dịka o kwesịrị, nwa ife ihe amụsụ ga na-atụ gị egwu, ọbara gị ga-acha ha ọkụ, ha ya ha batanwu. Mana dịka unu na-anaghị agọ mmụọ dịka o kwesịrị,
maọbụ ọ bụ na ndị amoosu emego operate na ndụ gị tupu ị banyezie n'ụdị ịgọ mmụọ, ị ga-ejekwa jichie ndị amoosu. Enwere ụzọ dị iche iche esi eme ya. Ọ dị ka otu chi onye na mmụọ na-edu onye si wee nye onye ahụ akọ na uche iji wee mee gịnị, chịkọọ ndị amoosu, kepụ ha iwu n'ebe ị nọ, ha na-agbara gị ọsọ. Ọ dị ụdị dị iche iche. Enwe nke a na-eme, a na-eke eke ya edebe. Ọ bụrụ na ọ dị bekere gị ya, na ọ bụrụ na o nwere mmasị iwere ya wee nye gị, onye gosi gị debe ya ofu ebe. Idebe ya ofu ebe a, enwe oge ya eme anọ ọnwa ọfụrụ pụọ, ịyọcha chi gị ihe ọfụrụ, iweta ugono maọbụ agbụ inu, aka inu, iji ya kwụsie okwu, iwere ya bụ ugono tinye n'ọnụ gị, taa ya, ịta ya, ịbụọ ya na ya bụ ugono na ose ọjị, ịta ya, ịbụọ ya na ya bụ amoosu ahụ ekere gị eke. Idebekwu ya, ikwuchi okwu, inye ya n'isi gị, bụọ ya. Ihe niile i kwuru ndị amoosu na-agaghị eme gị, ikwucha ya ebe ahụ, ịbụọ ya. Ụfọdụ ka a na-ekekwara nke ya eme kesasị gị, were akwa ịkwụwa ya, ịnọ ọnọ were akwa macha arụ gị, ịkwụwa n'ebe ihe amoosu ahụ dị. O dipendịrị ka chi onye si wee nye ya akọ na uche. Mana iji wee zere ihe ndị a niile, ọ bụrụ na ndị amoosu na-enye gị nsogbu, maọbụ na ihe ndị a m kwuru na ị na-afụ ya na ndụ gị, jụọ ese ka ị mara maọbụ ndị amoosu. Ọ bụrụ ndị amoosu, jichie ndị amoosu. O nwekwa nke ị ga-emenwuru onwe gị, dịka i were azịza itinye n'isi ụzọ gị, ya na ebe esi abata na be gị, n'ihu ụlọ na azụ ụlọ, ma ị na-anakpu n'abalị. Mana ụbọchị ọbụla ichefuru ya, ha ya abata. Ụbọchị ọbụla ichefuru ha ya abata. Onwe ka isi wee rie nri na nrọ, were agbụ inu taa. Ịta agbụ inu, were mamịrị gị saa iru gị. Akụzigo m ihe gbasara mmadụ iji mamịrị ya asa iru. Ihe ọ na-ewepụ buru ibu. Ọ na-ewepụ ma mkpochi ụzọ, ma mkpochi iru, ma ụchụ, ọ na-ewepụchi ya. Mana ọ bụrụ na mmadụ jere gwọrọ gị ọgwụ gbaa gị ụchụ, jee chụọ aja ụchụ na aka hapụ ịtọ na-eso ụchụ, ka hapụ ịdị na-asụ ụchụ mgbe ọbụla. Ya gaziere unu ụmụnne m. Ọ bụrụ na nkụzi m a nwere ka o si wee gbagwoju oge anya, bata na inbox m, were okwu ọnụ jụọ m ajụjụ, aga m asa gị ya. Akpọkwana m akpọ. Ya gaziere unu. Ọ ga-amasị m ma ọ bụrụ na ị sọskraịbụ na chanel a. Ọ ga-eme gị nkụzi niile anyị kụzigoro so far, ị ga na-afụ ya. Ọ ga-emekwanụ gị isonyekwuru anyị na ndị nke anyị ka ya akụzikwa n'ọdịnihu, maka na onye ọbụla nọ n'ime grupu a, ọ dị ihe ị na-agaghị amụta. Ị ga-amụta ka esi abụ dibịa nke onwe gị, ghọta ike nke onwe gị. Oke njenje ana. Ya gaziere unu ụmụnne m. Uhuruchi ọma.